Luke chapter 19, verse 1 to 9. Mgbe Jizọs na-ahapụ Kapanọm wee na-etinye arụ na Jeriko, ndị mmadụ sochie ya azụ, ndị Farisi, ndị Sadusi, ndị odeakwa, ndị alọba na ndị mpi anya. O nwere nwa alọba a na-akpọ Zakịọs. Zakịọs bụ onye nticha, ọ ya na-etichacha ndị mmadụ in the base of himself, ọ dị mkpụmkpụ, dị brief. O wee na Jizọs na-agafe wee tinye arụ. Ndị mmadụ ekwere ka ọ nwụ Jesu in the base of himself. Ọ sị ka arịgo n'nnukwu oroma dị outside ka nwee Jizọs mgbe ọ ga-agafe. Ebe a ka ọ paakị, Jizọs wee tinye arụ kwụsị ya kpa Zakịọs ka ile emezi outside ka eji ka emezi last. Ọ sị onye nwe ya bụkwa na in the base of my size dị ekwere ka nwee gị sị ka m paakị anọ n'ebe ahụ nwee gị mgbe ga-agafe. Ọkwa Zakịọs pụọ daa na ị ga-aga na ya side ka a ga-akwụkọrọ ya de. Aga Zakịọs apụta na ya lel pụta ma na anwụ. Zakịọs kpa onye nwe anyị ndị a niile ntịchacha m ga-return ya times 2. Ihe paseji a na-agwa anyị bụ ọnụ onwe ndị na-echa mpa return ya maka mbọchị chi ga-eketa gị ọkwa gba atọ ọcha afọ ụzọ akwụ aka